Yeah, viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Nye na-agba afa mi na-emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ my advice to called ones part 3. Ndụmọdụ ka m chọrọ inye ndị akpọrọ ọrụ, ọ bụrụ na for any reason n'ijega ebe ọbụla ma ọ bụ n'ụka ma ọ bụ n'ọdịnala, agwa gị na ị nwere call ma ọ bụ na-abịagobezie gị ozi na nlọ ma ọ bụ n'ife n'ụdị ọbụla, ị ka na-eche ihe ị ga-eme ma ị ga-aza ya bụ call ma ọ bụ na ị ma aza. In fact, mmadụ ebe ị ga-ebido ọ maka aka nji wee bịa. Onwe onye ịma nọ n'ụdị se dilemma, tag the person. Achọrọ ka m kọwara gị ihe ị ga-eme, because I keep saying it. What you don't know remains a mystery to you and not to all. Ngwakwa gị, seek for knowledge, Hosea 4:3. Hosea 4:6. Now my people are suffering because of a lack of vision and knowledge. Now if you are knowledgeable, you are master. If you lack knowledge, you remain a slave. Maka ka nji bịa. But before we dive into today's lecture proper, important announcement. Don't forget that we are still in the month of July. Our monthly ritual in the temple is still ongoing. N'isi ụtụtụ a, ejegoro m na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị sonyere anyị all over the world. Anyị malitere ịchụ aja iri n'igwe ihe karịrị 4 years now. We have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media ma ọ bụ n'eziokwu TV. Ọ dịrọ necessary, not why we're here. But I can tell you na Chukwu na-emere onwe ya ha. Nwanne chụba aja maka na aja karịrị ọgwụ. Onye chọrọ isonyere anyị ya WhatsApp nọmba m na screen. Chat ya m. I wasn't other things we need for you in order to book you. My WhatsApp number remains 0805-7837-672. I repeat, 0805-7837-672. Now let's proceed. Ihe m na-achọ ka m kọwalụ gị bụ na onye akpọrọ ọrụ for a special mission. Akpọrọ ọrụ to be evangelist. Ma ọ bụ na iwe healer, ma ọ bụ na iwe seer, ma ọ bụ na iwe prophet, ma ọ bụ na ịbụ herbal medicine, onye na-ana nwa ma whatever, ọ dị many. Now, ọ bụrụ na ịjụ na ime eje n'ihu ọrụ gị, ndị ahụ ọ bụ na ọgụ nwa ga-atọ n'agbụ, ha nwere onwe ha, ga na-akụ ọta na-asị Chukwu okike nọzikwa ome. Onye akpata na ị ga-afụ mmadụ na nwere ofu the same challenges of life. Ha bịa na nke spiritualist, ọlụsi ọrụ ofu onye nwee testimony onye nke ọzọ ama enwe. Ihe ọ pụtara abụrụ na ike ya gwụna, kama na ihe ọ pụtara na ọ bụrụ nyanwa ga-ekwubiri that second person na okwu udo obi wee dị na ndị ya. Enwere onye ọ bụ n'ọnya ka ọ ga-abịa izute ana ọnwa dị. Ịghọtara ya? Remember, mgbe Jizọs bịara n'ụwa, according to that Bible story, ọ bụrụ mmadụ niile ka ọ gwọrọ. O nwekwara ndị prophet na ndị healers na before ọbịa. And then nwekwara ndị ọgwụrọ, nwekwara ndị ọ bụ ndị ọzọ ya agwọ. Nwekwa ndị ọzọ gwọrọ adịrọ recorded. Etu a ka ọ dị mgbe onye ahụ narụziri na-akụ ọta na-asị Chukwu okike ọgịnịzi. Maka ọta ahụ ọ na-akụ Chukwu okike na mgbe ya atọ na-agbụ, a ga-abịa na-apịwa gị azụ gị nwa nwee nọ na ya comfort zone ka i wee jee n'ihu ọrụ gị, ka i wee zute onye dị etu a mgbe ọ dị na mkpa. Ka mmalụ ofu atụ, o nwere ofu onye a na-akpọ Jona. Ịma that story in the Bible, abi? Yes. Don't start asking me whether the story o mere eme ma ọ na o mere, mana ana m achọ ka m were onye bụ story wee kọọrọ gị akụkọ. Mgbe anyị na-eje theological training teaching, a na-akọwara ihe gbasara my stories, but ya ka m na-achọ ka m kọwara gị. Jona ka m na-agwa gị ka a sịrị na ọnụ Chukwu dalụ wee gwa ya jebe n'obodo Ninive ka ọ gata ọha na-agbụ. Jona wee sị na-enye one reason or the other why na ọ ma eje nya bụ n'ihu ọrịa. Exactly the same thing reason iyi na-enye gị nwa, yes, gị nwa na-ege m ntị. Reason iyi na-enye kpata na ime eje azụ okuku na ime eje n'ihu ọrụ gị. Ajụọ gị ịza nwa afọ ma nwa nkwọ. All reason aka Jona na-enye Jona ọya eje.
ọ gbara mbọ ka o mee escape etu a gị nwa si agbakwa mbọ ka ime escape wee baa n'ụgbọ. To cut the whole story short, agwara anyị ka azụsi wee nụ Jona, agwara anyị ka azụsi wee bụrụ Jona bụ ndị n'obodo Ninive wee je gbapụta ya. Mana o nwere point nchọ ipik ebe a. Mgbe Jona rukwara n'obodo Ninive, instead of ya wee gbapụ ọsọ jebe n'iru ọrụ ya, jebe n'obodo Ninive ka o je gbasa ozi a, Jona as a lazy man ọ bụ reluctant, feeling reluctant, o jee n'ukwu osisi a na-akpọ osisi ọk, jee ebe a na ọlụrụ onwe ya na na-ezere anwụ, daizi anwụ dị na-ezere onwe ya ndo. Ọtaghị ọ chọrọ n'ime onye ebu ụzụ ya na-akpọ. Wee gwa anyị na ya Bible story na the natural forces bịa strike at that tree, ọkpọnwụọ immediately. Ime eji mee ka ọkpọnwụọ ka anwụ wee chata Jona ọnụ ya, ka e wee bring ya discomfort. Amụrụ m ihe na pass through, but I can tell you na gị nwa bụ onye agbara ọrụ na-agba ọsọ ije n'iru ọrụ gị na nature beings, because of akwa onye ọ bụ n'oge ga-atọ na-agbụ na-ebe ka atọ ya na-abụ na-azụ Chukwu ịnọzikwu ya. Ọ ga-eme ụmụ mmụọ ndị ọrụ ha bụ ịgagharị na-eme mma ga-abịa na-apịawa gị azụ ka ijee n'iru ọrụ ka i wee zute onye mkpa. Ịghọtara ya? Ọ bụ nwere ike o nwere ndị nọ n'ime unu na-ege m ntị, ihe na-enye gị obi aṅụrị wụ ya marriage, whether you nwoke ma ọ bụ nwaanyị. I can tell you na forces of nature will crumble that your marriage ije n'ihu ọrụ gị. Ntị ọ dị. O nwere ndị bụ na-ego nwa importer anyị na-atụ na tax container from China mere na iju na ihe eje n'ilu ọrụ maka na ị nọ ya comfort zone. Enwere ike ime ngwa ahịa ga-ada mmiri, enwere ike ime custom esizie ngwa ahịa gị, enwere ike ime ngwa ọrụ ngwa ahịa edile ya na custom ọ bụ adụmọriji ele na auction. Yes, o nwere ike ihe na-enye gị comfort abụrụ di gị nwaanyị agbara ọrụ, enwere ike ịnapụ di gị. Enwere ike ọ bụrụ nwoke, enwere ike ịnapụ onye nwunye. Mfat enwere ike itinye ọgbaghara mmadụ eji agbasa. Ntị ọ dị. Enwere ike gị nwa na onwe gị jụ na ime eje n'ihu ọrụ gị. O nwere ndị bụ onwe ike neche onwe ya anya ọsị negoro nya nwana, hey na ya dị too beautiful ịga n'iru ọrụ, ọ ja jezie bụrụzie eze nwaanyị ma ọ bụrụ gịnị. Enwere ike ibutere gị accident, ị nwee problem ịba na crutches. Enwere ike ime gị ihe ọnwụna nwere ike ịnapụ data ya beauty jee n'ihu ọrụ gị. Ntị ọ dị. Enwere ndị atụrụ ọya, onye nke mma atụrụ ya ọya, ọya ahụ atụrụ ya ka o ji kweta na ọ ga-eje n'ihu ọrịa. O jegbu ụlọ ọgwụ dị iche iche jechaa ncha scam nwere ihe afụrụ, mana i keep on scratching. Onye a na-agba gị bụ nnukwute onye ọrụ mma, ọkịta ọzọ asịrị ka ọrịa ka ihe niile na-adajuzi obere obere, mana mgbe a na-agwa gị ọ ga na-askrachi arịa 247. O jee ụlọ ọgwụ asị ya na ọbụrụ kansịrị nwere ihe afụrụ ya mana ahụ adịrị ya, mgbe aka o jere n'ihu ọrịa. Ntị ọ dị wee nweta ọgwụgwọ. Abụrụ m ihe a na-enye gị obi aṅụrị. O nwere ike ọ bụrụ datụ nwoke a na-akwụnyere gị ụgwọ na-awa ọnụ na-enye soft life mere eji asị ga eje n'ihu ọrụ gị setụfị akwa. Enwere ike ịnapụ that man. Ntị ọ dị. Ihe na-abọtara obred gị anapụghị ya. Amụrụ m ihe a na-enye gị obi aṅụrị nwere ike ime esi na ihe emekwa. Enwere ike ịnapụ ya, enwere ike iti ihe ọya, enwere ike ịnapụ ihe ijide ebube. Mana ihe na-achọ ịkọwara gị ga-ebesi n'akwa na-etu a, as long as na ndị kwesịrị ịtọ na-agbụ nọ n'ebe akwa, ị ga-anọ n'ibe akwa, a ga-apịawadịrị gị azụ. Ọ bụrụ na o mere n'izu, o mere n'ọnwa, ya bụ ọ bụrụ na agbọrọ gị ọrụ were ọsọ jebe n'iru ọrụ gị. Ọ bụrụ na ofe niile si na ị chọrọ iji kịta mma atụnyere gị alụ, ihe o ji dị mkpa na dibịa bụ na dibịa na-agbara gị afọ, gbachara gị afọ, tụọrụ gị alụ. Ọ bụrụ na afọ gbara gị awụ ọkụrụ alụ, ọ tụrụ gị awụ ọkụọ alụ ka nna atụrụ gị dịka onye isi nchụaja. Alụ nna atụrụ gị bụ ọ bụrụ na fenye niile si na ị chọbara ije n'ihu ọrụ gị for one reason or the other, jegoro mee ihe a na-akpọ ekwemagwụ. Gwa agwụ na ikwerugo ịbịa n'ihu ọrụ gị, ma ha nyekwuo gị mee gịnị more time. Nke a bụ ofu. Nke abụọ, ọ bụrụ na ị chọbara ije ọrụ n'ihu ọrụ full time, yọba ha ka ị na-eje part time. Enwere ike part time ị na-eje ọ bụrụ na ị ga na-asọpọtụ ndị nọ n'ihu ọrụ full time. O nwere ike ọ bụrụ na o nwere ndị agụụ na-agụ ọgwụ n'ọgụ nwa ya efid, ịnọ nọ chụọ onye ya spiritualist gị na-arụrụ gị ọrụ, ịnọ nọ nye ya ego ya mee saraka ya gote ihe feed dị pọ. Ịnọ nọ ya nwere ike ọ bụrụ na o nwere achọ ka ijee n'iru ọrụ gị ka i wee na-akwụrụ the less privilege ụgwọ akwụkwọ. Ịnọ nọ kwụrụ the less privilege ụgwọ akwụkwọ. Onwe ndị a ga-adachi ego, ndị a ga-enyere aka set up petit business
ọ bụrụ na ime yuzu nwanne gị ma nwanna gị maka ịkwa apụ were ego wee je gwọ ọgwụ yuzuo ya spiritualist nye ego asị ya na ego awụ maka ndị nọ n'ọnọdụ ndị petty business. O nwekwara ike ihe ị nwere ike ime nwere ike ọ bụrụ na okwu akpọrọgo maka iwe onye mgbasa ozi ọdịnala, mana ị nwere ike ijewu n'ihu ọrụ maka ọsọ na ị na-arụ n'ezigbo ọrụ. Ịchọkwa dibịa nọ into evangelism nyekwa ya ego ya megịnị ya nye aka were ego a tinye n'ịgbasa ozi. Ọ ga-enwerịrị ụzọ isi aza ya bụ oku directly or indirectly ka esi n'ụzọ a wee reach out ndị kwesịrị reach out to, mana dị ụtọ na ịnọrọ n'iru ọrụ gị reach out then ime indirectly. Mana ọ bụrụ na ife odu aka si na ime emie a ga-apịawa gị azụ. Ihe a dọrọ mma ndị mmụọ achọrọ ịnụ nka ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi, chat me on WhatsApp 0805 7837672. Let us pray. Ekwem na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị isi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwu pụrụ ime ihe be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie.